Igbo ndị ọma na-ege anyị ntị, Igbo mụrụ nze mmụọ ọzọ, anyị kene nwoke kene nwaanyị. Onye gị na ya nọ bụ Maazị Chinwetakwaku Nwesioma mbara wee biwa. Tata bụ ahịa Eke, bụrụ abalị 23 n'ọnwa Disemba n'afọ abụ 2025. Ebe anyị nọ bụ na Ụmụenwelum Anam nke dị n'okpuru mpaghara ọchịchị Anambra West Local Government Area. Kedu ihe a na-eme tata? Tata bụ nzuru anyị Anam na-ewu ewu. Tata ka eji eme ncheta ihe abụọ pụrụ iche na ndụ ndị Anam. Nke izizi bụ na Anam, dịka anyị kwuru n'afọ gara aga, bụ obodo nọ na ikpere mmiri. Ọ bụ na oge ijiji agba na mmiri na-enye ndị Anam nsogbu. O wee bụrụ na nya bụ mmiri taa na ndị Anam na-agbadatakwa n'ebe ha mara akpata. Nya bụ nke izizi nzidetani wee kpọọ ya nzụrụ anị n'onu Anam. Ọzọ dịka ibie bụkwa na o nwere ndị a na-akpọ ndị ada. Anyị ekwubughị ha mbụ. Ndị ada na-abịa enye ndị Anam nsogbu ụbọchị gburugburu, mana ndị Anam jikọrọ ọnụ wee chụọ nya bụ ndị ada ọsọ. O emume na-abụọ ka ebukọtara ọnụ tata. Ọ bụrụ na unu na-ere anya, unu ga-ahụ ka ndị otiti na-eti, ndị ọyọrọ na-ayọkwa. Ekwuo gịnị na ụmụ ikorobịa ndị zuru ka eme apụtago n'obodo. Ọnya ka a na-akwado. Obere oge igwe mmadụ ga-abawa n'obodo. Igbo mụrụ nze mmụọ ọzọ, anyị sị na chere m ka m bịa abụghị gbọsọ maka na nwa ebunu na-azụ o wee bịa ọgụ. Onye gị na ya nọ bụ Maazị Chinwetakwaku. Chetakwa ka ibinyere anyị aka na subscribe na YouTube, ijeze na Facebook ịpịara anyị aka na follow. Mgbe ọbụla anyị gbagotere, ị ga na-esonye anyị. Daalụ nụ ndị be anyị, ka ihe ọma meelụ na anyị. Mmụọ Abalije na-abata na nke Igwe Akata aka. Mmụọ Abalije, anyị na-asị unu nnọọ. Dalili. Hey! Awal move on.
ba je kwen mo ba je kwen igwe wetara mmanya o jehuli ego ọjị si n'ọnụ mma abalị ije ka a na-emeli o igwe mo ba je kere go daalụ daalụ welini nwayọọ na-aga unu dị ọkụ unu weli nwayọọ ibu na-arala arale da igwe ya bụ tuwu m ọfọ niile ya bụ ọda igwe ọda mmụọ adị ya bụ ọka alụsị ya bụ omere onye na-atụlụlụ na mmadụ n'ihe ogbu mmadụ mbọchị ndị na-atụ ụtọ tata nwa bụ nzuru anyị anam tata ka anam na-eme nzuru anyị wee kwuo na ụmụ anam niile abụghị ibe ọma bụ ndụ bụ arụ isi ike ekwu m ebe ọbụla onye anam nọ nya nọsi ike nya mee ọgba ada tata ka ọ bụrụ ibe nkili ekwu na nwoke adị nwaanyị adị na anam na onye ọbụla kpere osi ka ya tinye ibe ọjọọ na anam a na-enweli ya ekwu na anyị aka odibo anyị anam ya echekwa mmụọ anam niile ebe ọbụla ha nọ ọnụnụ na ọnụ n'ezi ọ mmụọ ji adị na-ekene unu tata nwa wee kwuo na ya adịghị ọlị ekenego m onye na-akọntrol gị mụrụ anya
ụtụtụ ọma biko kedu onye anyị kenelu? Okay, onye unu kere bụ Honorable Ejike Ekwala Nnam, Councilor Enwelemezechi. And ebe anyị nọ ebe a bụ omenala anam ka anyị na-eme. It's an annual event. Ihe anyị na-akpịa bụ ịgba ada. Nke a bụ nke ndị ụmụ anam na-represent at the local government level. Anyị ka anyị soro anam ndị ọzọ nwee eme ihe a na-eme bụ ịgba ada. It's just a normal cultural display. There's nothing fetish about it. It's the normal stuff. So as ka so ndara mdo we manya. Oh, na unite anyị. Ọ na-eme ka anyị na-enwe anwụle n'ụdị dị iche iche. So ọ bụrụ m ya. Anyị na-ebu ndị na-akpọ mmụọ ada na ebe a. Na ndị mmanwụ anyị ndị ada. And anyị ebidogo. It's just a normal peaceful display of culture. So ọ bụrụ m ya daalụ. Honorable, biko o nwere ihe nwere ike ịgwa ndị ntorobịa bịara onye bụ emume tata? Okay, ibe ọ chọrọ ngwa ndị itorobịa bụ na ihe abụrụ ihe eji enwe nsogbu issue with one another, no, a kind of symbol of unity. Ka eme ka obodo anyị tọọ na-eme ka ndị youth bata obodo nwa matakwa ọnwa ọ bụrụ eji enwe issue. It's not time for social violence. Ọ bụrụ time mmadụ ji egbu asị ma ọ sụọ mma, no. All mmadụ bịara ju evu after quite a number of time una balance contact una froze ka anyị jikọ ọnụ were afọ ọnwa anyị. Ndị ntorobịa ejisi ike ma nọ i-promote culture ka ọ bụ. Daalụ. Daalụ rinne, Honorable, daalụ rinne.
Come on.
Thank you.